Di bai kwen. Mwan. Zuan. Tachan. Munu zwa unu. Azizbe. Ina bibu nsangro n'ụbọchị nke tata. Maka mmemme na-eme na bai ụbọchị taa. Ma n'isi afọ kpọgbu na mmemme emekwere ndị mụ nọkọ n'ọbụrụ ya. Ya mezuru onenu. Ichie Nnaka ekene m. Maka na ị mụrụ ọtụtụ dị mkpa dịka ụmụ. Nọ n'ụdị ọga. Ụnụ zụrụ nwụ na ezigbo ọzụzụ. A ji wee ihe ka abịa kpọrọ ka anyị na-ebiri. Ka anyị dụrụ agbụrụ ụnụ. Ndewo na-eme ndewo. Ị mere ọfụma. Je kpọrọ m ori. Gaba. Gba ọzọ. Ọ na-apụta. Asa nwa. Igene shisi bọ n'ugbo obi na-eme pọlọ. Mana otu a na-etipụta ha ka mmụọ njele. Ndewo na-ekele m. N'etere ihe ke? Mụ na-etere na ihe nwere ike na ọ bụ nke na-akụtere ihe. Otu ọsọ asa ha nya airport ya ga-ala ya. Ya agwa nwaanyị ka agwa. Eji ọsọ ha ya pụsha ya. Akwanụ gị ka n'ụbọchị a nya ka gị ka ọha niile ji gbakọba. Ya mere mgbe anyị gị mmanya gị were ihe ga-egosi anyị onye bụ di gị aha. Ọ dị gị n'obi aha ị na-eje ebi. Okay. Amana. Dede. Hey, bakala. Amen ka do bolo onwe. Ada bolo onwe ya. Amana na m so no eba. Ono Ghana. Emecha ha ata. Mejela ku ya Ghana. Si mana o so dede obiora. Wonye gi no shiri ya. Amana na m. Ada ife a na-ekwu bụ onye ọbụla obegosi anyị ịṅụrụ ibi ya ka amara onye ị na-ekwu. Ubakala. Wada ya mna na monya. Amada monye nu kugu ya. Ngwa na ọ dị m obi ọra lekwe ebe ahụ odu nje nyi ohu ya ṅụrụ ị ga-aṅụ chere m enyi a dede bịa were asị m nye gị ịṅụrụ ma ṅụrụ ịṅụtala ya chai Ubakala I guess I don't know. But I work by Hymri on Hymri. Ngozi, Yanai. Ọ ga-adịrị unu na-abọ mma o. Unu ga-ama ozuzu eke ma ozuzu orie. Bakala chere de biko chere heke ka onene. Awu kwa ma de mo biora ga emu ozuzu. O mu na di m no Ghana. Ọ gila Ignatius na. Hey ya Ghana sikwa no ai ga emu. Ai ma na ihe ai na-eme. Ama no Ghana di no na Ghana. Mechefula eweliwe. Ngwa pewa. Asị m oje adị gị na di gị mma o. Unu ga-ama ozuzu eke ma ozuzu orie. Unu ga-amụ nwoke mụọ nwaanyị. Oge ọmụma eje ha ga unu. O ji adịrị unu mma. Chineke gọzie unu. Ashado gedela anyị mma. Mana di m na gị nwa nọ shiri ọ ga-kpederela gị mma. Ngwa na asha ilita. Imena. Hey. Chai. Ubakala. Dede. Aga m mechakwa bịa jewa township. Ma ejeje township hụna adọrọ hụna ha ngwara gị. Ejeje m township. Makụkula. Ndagbo. Ngwa dịkwa ke nnekwu. Dịkwa ke nnekwu. Dede obiara. Ekwula. Aga m mechakwa township. Ndọga nkwa ihe ji eme anyị okwu. A na-eme nkwa ga-asụ ebe a ka ihe egwu. Ọ bụ ọgaranya ka ụlọ. Abịa. I'm
Ihunanian, Ihuni Hanku, Iwule on Baraka. Ahuni Taru in Nala Nije. Ule Nalgad, Otum Baraka, she got a Gebraka. Ibenokoro, Famagon. Hamago. Any age where one kunisi urena, Habukulu Hancha. Hecheta as it do. Kafas to follow me, one. To follow me, our poaka, we brief in the near. We will look at Balonquia. I will put Quaquani in Atolon, Pocolu, Jide, or Bodo Faqua, Carapolon. Swadria. Ushignaka, Ibi must know ye bail on Wayanga. In our one more thing, young game, Galelu dog colagahe, or Volagahe. Mana Adao. Can I imagine and Bossa Baloko Urena? You will lipstick in a pancake where take a shy and you really. What do you know, when the mother's no be about one again? Would you know be on a bounce? You can't make a little man only with you to her. How we masra or was Adam? Elego na Bobia, Magamala, Tadi, big man. Asking was ended and can go on up. Yeah, I'm a drama more like him and Abu. Pick best grab Yabu Picarapia. He was a lipstick, Chicasa and Uchicasa, would put even the Marono, who pull upon your drum. The Margacota was there for it. Everyone, I met a move. Utumun Nation, but all about happy. Basho Corny Banket, Bashanket. Bashanket, I'm not how to go. Or catching a better what a cree Tramanafa, Apa. What a cree English boom, more the Chamilania. Come on, to him, the idea will make go for the Macaca, Madiaca, the other cocoa on a couple of Bulapao. Bulaka come one shop. Only, who was only a one of young and we was a boo. I remember what you better do. My happy here, Nako. Happy guy, and then I come with the home. My home would put soup. What do you want to do? What are you operating all that? Going to Kishiri. Nakana Gromos, Adora. National Union, when he lost audacity, I mean, to be. They mean a cook. You want Karishiki, we are not quadro. In your way, Shakashani. Nakashani. Or can him now. Nakashani, which is all right. I said, I don't Igaruga Ignatius on Mokasumsia. I will go to Bibi. I will go to do. I'm a cocoa Kwanza. You couldn't be no battery now, Nikitia. I'm a cotton on your law. I'm some Pogachi. So now, H.N. like I'm Skype walk. I'm going him the man. I am on him game. I got to be now. H. I poor. H. I probably will even know. When you're going against you before I go out the Ghana. Ghana called Naluma. How no one Ghana danger? Ghana. Ghana. On Nimulo, Michigan, if they are not quite. Eh, there will be a famous hat. Boom and Gap, Wakre man. Bassisa. Every year to come to Kajap. I got Boggy Lucy. Yeah, British back. Aha, Umunem no Munam, Unanya, Unafuno, we made I do walk to Zoo to. And the idea walk Zoo to Abuna. Who the one Muna for a back? Who are some better? Nachiga Gana. Owesai Biacono, who end up on Semport Party. Owesai Wacono, Kaweli Congo, Liano, Ghana. Because Colony, I cannot do
Eyi anọrọ m na mmadụ na mpaga nkwụ ndowo ma anyị kwuru enu onye na-ezo ezo gwara m amaghị echetara eruteghị m gwara m mana anọrọ m na mmadụ na mpaga nwụrụ ndowo Nozuele biko ebere nne gba mmiri mango biko gba mmiri mango biko bịa tukuru ka njekọ ezi m ime ike ọṅụ owo ụbakala chọrọ iwe gadị kwụlọkọ ọwụkwụ ya lụga m ọ jọsọlọ ọhe mere n'iwu ọ lụrala m nwanne ọ ga-ekpọrọ m jee gana ha kwuru osi gị ka m mụọ kwanụ njeru gana ma na enye dị mmiri na-akụrali ya mmiri ka o ji akwaka maka a ga-esara ya akpa maka a ga-iji shie nri onwe ihe o mere ime wo tukuru ka njekịta ezi m ime ọshịmkiri ya nkịtakwara emi n'ime ekieri gị na ihe oriwo he ụbakala ikele mana dị gị nri ọwụkwa ya wụ di m jekiri mụ na ya nri ke kuda huni huni demo biara o se kuda huni muna girie nhoworu ni kwa honi kuda nhowo ha ne ni shara kan kuda yori nkete nke ya onwe ihe nkuru ni me don jori ai o se so hon ni shara nan kiye gi yori se bo le pa unu riga se ba o si hunu riga ba chineke mi do biara o se shibim o mo be si ne ba ni shara nkịtara ego ihe ori n'efere nke gị iche nke ezi m nke n'efere nke ya iche o nwere ihe nshọrọ njọ n'ime ọ kwụkwụla si nwa ọzọ anyị mekwula m sike mmadụ mbere ebe ahụ anyị mekwula nsi o mere ebe sisie enwere iwe wo iwe ike ituku ntụkwuru ebe anyị ọsị tukuru n'ọdụ ukuru dolo ntụkwuru ebe oche na nyụọ ọsị n'oche sọ ya kwụnyịcha asọ ngwa bịa n'ụra
Hey, ode mo bịara ma jụọkwa. Nwunye gị nwa, ọ onye ugwu Awụsa ka onye Igbo. Onye Igbo ka onye Udi. Ọ sụga ka ndị ha. Ọ sị lenu, ọ sị nyụọ ọsị n'elu oche. Asịkwa m lee, achọrọ inye oshi, anyị je n'ime ọhịa, je nyụọ ọsị, ọnwụ n'ụlọ. Ure nwa mama ngwa buru akpa ngba n'ime o. Ngba n'ime. Mmaji, dekọrọ. Ya ihe a bụ eziokwu. Ke ihe nọ n'ala eme? Ke ihe na gị na nwa gị na-eme n'ala? Ọmaka anị, Ichie Okoro. Ama m na anyị bụ anyị nwanne ya nwoke. Mana mụ na ure nna akpana bifo gawa di na m ga-akọ ihe na anị a. Nya ya ihe ahụ ka anyị na-akọ. Ị nụ na? Ya tupu ma agha ọsa ụnụ ara n'ala anụgwa. Ụnụ esi n'ebe a pụọ. Ya bụ ihe ị na-eche bụ na eje m anọ ndụ. Ị bịa na-eri ekpe nwanne m nwoke. Agbanyeghị na ịkpọrọ ure nna dechi ya ọnụ n'ala ilekwataghị anya ọfụma ekenene nya dị ojezuga ịbịazie wụta n'ala ka ị bịa ribe ala ọkwa dokola akparịkwala mama o ka ịkparị m na mkparị aga gị rashida mbọ ọgọ eleghị ọwụ mgbe ure na-aga nga ọ kpọrọ ma m si ya bịara m ọrụ nga ọhịa yara ga so laba ngaga lakpụrụ taa mechie gị ọnụ gịnị ka ị ma na-ekwe nwa ọba nsị a na-ekwu okwu ala gị na-atụ ya ọnụ mmaji tupu iwe m anụ nwa dị ọkụ ezeda isi n'ebe a gị na nwa gị pụọ ebe gị ndọka ụnụ ka agụ ya bụ ọ bụ na m anụghị ị nọzie ebe a na-akọ na-eri na-akọ ji na-ede na-ebupụta na-eri akwa ihe ime Ichie Okoro ịma aha gị oli nke ele ya naanị ihe yere ya ka ị na-amaka pụta ili eli azụcharala m ụmụ nwanụ ọ dị mma unu ekele anya ji kpokọrọ ihe niile otu anyị ka ọ sị m bịa kọwa ihe nyenwa dị n'anya akwụ oge ilichago ihe niile ndị ọkọ bute ichezọ na ogu kpọrọ nwa atụfue na ọmụmụ akpọrọ ya kpọbata mụ na nwa m na-ata ofu n'isi kịta olu onu ikere dị unu ekele ya ji kpokọrọ ihe niile lie ọ sị m bịa kọwa ihe ebe a gị machapụta si gị dorie m gị dosa m olu ihe yere ya ọ gara work for you. You know ya? Ọ bụghị nwa ma ọ ga-alụ di ya, ọ ga-alụta America. Nọrọ m aka. Bute basket. Okoro bulu anyị. Para ọya na ibu dị n'anị. Para ka ilie. Nna gawa ka ịla. Nọdụ n'ala. Bịa ka ịla. Si unu rembu. Ka ije n'ụlọ ọgwụ nwa. Ka iwe mara ihe okoro ji buru odo. Onwe ihe ibu ihe. Na-agwọ ọbasi. Bịa lụkọba n'ihe. Ị naghị anụ ihe. Hey! Ihe esi na ị ga-agbapụ na township gaa n'ọdụ adịghịkwa mma ọ dịrọ mma maka ọ ka dịkọ maka na ure nna nụrụ di iji chọọ ịpụ nwee ka ọ dị nụnụ mma biko agwọla m ihe ị na-agwa m agwọwụla m ihe ị na-agwa m aga m agbalaga ihe na-emewuole m n'ụlọ oke nọ n'ime onye agwara sị ude nna ga-ebu m ụzọ alụ di n'oge ebu m ụzọ alụ dị n'ụlọ anyị na agaghị m ekwe ure nna ka ọ jọọ ya kekwuru onwe ya mma biko ihe na-ekwu ekwu wedịla ya biko ụwa dị akwụ n'otu anyị si wee fịa otu anyị si ahụ ụwa ọ bụrụ otu ọ dị eziokwu na ure nna anụgo di mana akala aka ya ka ọ na-ebe ị ga-enwe ndidi ka ịnụwa dị nke gị ihe anyị na-eme na-agbapụ na siti kịta bụ kuje nọnyelu nwanne m nwoke n'obele nwụ na ha nọ na siti jee fanye onwe ya ebe a ọ dị ama dịkwa m mma agagadị m ụlọ nwanne gị nwoke agagadị m ebu aga m etu ebu ọdọ tigiri ishi anyị amara m mmemme ihe ga-eme ugo nwa ahụ m ta na-achị m ọchị na m mmata tete ure nna mekọp ka alụ di mara lọtụkwara dị alọ ga-esi m nọrọ nga ha na-achị m ọchị mba aga m agbalaga m nọrọ nga aga m enwe hypertension ọnya bụ ihe ahụ kwụsị na otu anyị si wee tie pankeki a n'iru na lipstik adịrọ mma ọ ngwa na ọdịrọ mma mana n'ime ekwu ịma na mama Obiora si na ihe m mere adịrọ mma na ma ewetara ego ka anyị wee gbaa nkwụ ure nna nwere asị biko kedu ka o si bụrụ na nwa ogbenye ajadu nwaanyị dị ka m bụ onye ga-eweta ego egeji gbaa nkwụ ure nna ịhụnanya ya na ihe a na-ekwu ụka ya ebunaghị gị ya ga-esi m nọrọ aga m anọgwu ya nnọrọ nga aga m anwụ anwụ isi ga-agbari m agbari nnọọ ngara ị ga-eburukwa ozu m gaa lie a na-acharaghị m ọchị anyị were nwayọ ka anyị ga-eji nwayọ anyị ga-eme ya anyị ga-eme ya ma biko agịdị m edili
Already, like an English. Agreement. Ubaklai. Hey, Nibri. Chineke go shilam. Chai. Kinye chamu wenda sem soro. Ngiri cha henda ndikwa na kege wage. Akwa nwere aja. Ewere m ekwa juo nkata juo akpati. Mma onye obi mbụ. Maka ihe na-egoro m mbụ ọbụla ekwa shi m iwe ekwa na drama. Ọ na ike adịghị m nji eyi odi anyị. Iwe ewo iyiche ya ịna Ghana iwere na Ghana. Irukwe Ghana dịgị ga-egoro gị kendere ga-efe ike. Hey! Obaklai. Chirikwa. Inyere m chinyiwa. Iwe dị ewo. Chai lenum. Hell, Chineke tansa. Chineke gozie gị. Lenum ụmụ awure nna. Gị mechaba iwe uwe mara mma. Iwe uwe mara mma. Nwa ure nna asapete. Lekwa magwa gị. Ndị mmadụ sha anje kokoko adịkwa onye ọjọọ ngwu. Acha nje kokoko adịkwa he nkwuga. Awụ m ịjụ ọkwa ha agwa gị. Adịghị onye ọjọọ. Amandi furu ya ọjọọ. Mana ịhụrụ anụ Acha m ekwugbolo onwe. Ike emebu. Itete ụra n'ụtụtụ. Ikwe Chukwu nkwa Chukwu. Biko ya mee gị ka ị ghara ikuru okwu taa. Ikwe onwe gị nkwa ahụ. Kwe Chukwu kwara ini ekwu imezuo ya. Ubaklai, ime adịghị akọla gị. Lee m agwa gị, isi ọbụla m tekpurula gwa Chineke sị adịkwa ka m ga-ekwu taa. O wụchaghị ka m ga-ekwu ka ime adịghị akọ. Ọzọ okwu m ị na-ekwu kwuru ejewe. Debere, achọrọ m ntụrụ na eriri m ga-eji dụchicha ọnụ a dụcha ya kama aga m kwuru tie. Ebu na ọ chọrọ ikwuru m eji jisie ya. Nwawa dị anyị ọrụghị na nke gị iji onunu na erichi ntụtụ na eriri ọkụtụkụ uche asụ ọrụghị na nke ahụ dị anyị. Orugu nke a wuo okwara so okuku ọ na-asọ m ọsọ ọ na-atọ m ihe okodo ọsọ ọchị bụ na-achị. Dibere chere echela m ndị mmadụ si nwụbela nwa kemgbe adị m Obiora lụrụ gị chere m akwụkwọ gị mkpela gị ekpere Chineke na okpuru gbula aka lee ị ga-emụ nwa hụ na eji apụ ị ga-emụ iri otu mgba nwekwa iri otu ụka ọzọ mụ iri kada ya wụọ dịkwa ha ahụ yakpe 30 ga mụ 30 ejikwa m okpokpere eji m okpokpere ha kemgbere kpe ndị ma na-agba ọsọ n'ala Igbo jegwa fada shi na ngaji okpokpere na mgbewa na-eji ya ma kwụsịrị akwụsị na fada kwụsị m okpokpere fada abịasị m mebepụla ure nna ka Chukwu na-egekwa ihe i kwuru ka ndị isi wee kwuo ka o mezuo. Chukwu nye m ọmụmụ nwoke nye m ọmụmụ nwaanyị ka obi m dị mma obi dị m wee dị m wee ọ ga-eme ya lee echi ugbu a ga-agwade m Obiora sị ịkpọrọlebe ejikwa m okpokpere ike Debere chere uwe ndị ahụ echi chọrọ ịsa ụdị ama asala gị onwe ya mere nke eji aka mgbe saa lee agbachiri m ike onwe ya ọrụ ọbụla ma arụfụ inye m uwe ma asacha ịsụkwa m sa ahụ kpọrọ ụlọ nwa ma asa ya agbachiri m ike dị aha afọ ogbo nne m ha kpụkwuru obi m gị ka na-eme ọbọ m ure na-akwagotogo ure na ebe eche gị ure nwa bebi abụ m na ị gara ahụ na ị ga-amụ ya chi obi m nọchi ebe ahụ biko obi m iruo Ghana nye m aka kpere unu ego biko shọ no ndidi bụ oke dị ure ure na bụ ezigbo mmadụ ndabere gwakwa ahụ ugbu a ha marasị adị onye ọjọọ ngwụ mba ure na bụ ezigbo mmadụ na ọ nwere otu ihe na-enye nsogbu ọ na-ekwu ekwurekwu agwala m ya sị ekwubụlọ ịgara Ghana na mechie ọnụ ị ga-echi ezigbo mmadụ ị ga-adabara na kwụsị ekwurekwu adịtụtụ ihe gị kwuru onye kwuo manụrụ mụnwa kwuo okwu dịtụtụ ihe na-ekwu ọrụ njere akwa ikwu ekwele ọgwa gị na-ekwu ihe anya mgbadịgwa ka nnekwu ewere iwe ihe a gị bụ aga Ghana n'ihe a ka o bụ aga Ghana biko gwa achọrọ m ka ndị mara ndị kọstọm nsogbu n'ụzọ ndị kọstọm akwa ndị kọstọm yes kọstọm ahụ akpa ha ga-asị na ndị ihe bụ ihe ihe aga Ghana ka anyị na-aga n'ihi otu m chikwado mgbe ntụ Ghana a na-aga Ghana mgbe ka enwere ma personal briefcase mgbe anyị pụọ anyị ruo nzụchara nwa ụmụkịrịkịrị ihe ị chọrọ iruo Ghana ị ga-echisi nwanne m ji ego ọ ga-asị jiri na akpa ile ga-azụ mgbe anyị ga-afọ akpa bute eke
Praka jere. Jere ka move. Ngwaiga. Wa ke tu. Aya tu kwa ya re ya. Wa ji. All right. Odoye wuga na tabile. Ure na kwa dobezia. Kaije funso nyamia. Ure nna na ogo. Ya na ndị Ghana. Ọchọ dị mma na nwere ihe ka ndị uwe ojii. Ewepụ na anyị gara. Ọgwa ihe aka dịme na ọgwa ahụ dị. Nwa nke afụbe m. Ma nwa ya bụ ama ure nna ndeke bọchị nwa ka akwachi kwa ya. Ude gwo kekita ka ashi n'ivu. Dike ịkpachara anya vuru nsogbu vu ya. Eziokwu. Mana onye oye kwube onye nwasị na ọ chọrọ nwaanyị, o wenyere foto. Ọ sị na ọ chọrọ nwaanyị, ọ chọrọ nke buru ibu nwere ahụ nwere nke nwere. Onye na. Mana ọhụrụ agwa ya dị n'foto. Ọ pụtara ya na ya dị enwefe n'ụlọ ọrụ. Ekpere bụ na ekpere nwa bụ ezigbo mmadụ. Ọzọ onye ọbụla na-ekwufere ọ dị ike ọrụ. Mana ọnụ ya ọ na-apịcha asa ma amụ ihe ka ihe eji mewe nwaanyị. Onye ma ure nna ihe nke o megheri ya ebere. Ure na bụ ezigbo mmadụ. Onye ọbụla na-ekwu ya mana ọnụ ya ọnụ ihe ọ bụ n'ọnụ ọ na-ekwu. Ma a na-ekpekwa ekpere Chukwu mere ebere nwanne onye bara kata akwụsị ya. Ị ga-eriwe n'uru. Uru unegwu nwoke. Ndị ọga na ọzọ na isoro m ka ije. Ije fụkwa m nkuruma. Onye na-achị ha onye ọchịchị ndị Ghana. Odoye wuga na tabile. Ure na kwa dobezia. Kaije funso nyamia. Bịa ugonwa bịa nsogbu nọ. Igire jisiri ozi ugbu a. Ure nna na-efu efu. Ndị aka o si chekọrọ. Nwoke na-achị. Na-aga nọ. Nwa nke a rapụta mmadụ. Nwana nwanne ya n'ihe. O jedere ndị na gara ebe ọ na-amaghị ebe onye ọbụla. Wee huo. Ka bebe ya jewe Ghana ọmụ ka inyere nwunye gị nwoke chọwa nwunye. Mma ejekwa. Mana ma gbagodo nkịtị ka chi taa jie. Chi jie ọ na ha afọ ya. Ụzọ ụtụtụ echi anọ m Ghana. Ihe akwa nnọọ. Mechedo ihe ndị village gị. Ọkwa ya bụ nsogbu. Maka ha n'ihe kenụta a ga-asị agagwere nga agagharị. Ọkwa ya bụ. Onye mere otu ihe. Onye m na Ignatius na-ekwu okwu ya. Ihe ndị ụlọ ga-eche. Ihe eke. Nwa ke biti pa. Chineke m. Elewe na ya chere. Anyị chere ha chi jie. Nna. Chia. Gute mmiri ma aṅụ. Gete mmadụ agbara. Biko oche gitere m oche nwoke ntụkwuru. Nna m jekwara ọfụma taa. Ebere nwa mama. Baby m. Ka ime. Bute mmiri ka m rie gaa bute mmiri. Iri nke ime ụtụtụ. Oge ma na-akpa m. Ndị eme. Nwa agaraga fugo na Ghana. Nye m nne kịta. Anyị si Ghana nweta ozi. Ignatius si. Dafukure nna. Nekwugo nwa. Ya ndị nwoke na-ekwu. Gịnị? Ahụ ure nna. Aha me. Ndị ke ba nọ wee hụ. Asa ahụ kwara n'abalị ụnyaahụ. Ọ pụtara ahụ ndị na-asụ Igbo. Sọ ndị Igbo ibe ha. Ya sụrụ ha. Ebe ọ na-achọ ebe ọ ga-aga ikwu okwu. Agwara m gị sị, ọ ha ndị na-anụ ihe ọ na-ekwu da usoro ha kwumetụ ụtụtụ pịrọ gama nga ọ ga-agba mgbe chi jiri ji egwu ume mana ụzọ Chukwu na-ahụ ọdị anyị ka obi mmadụ rue ya ewu mmadụ ihe a ga-akpọ ya de obi o masị m aga m asị ka akpọrọ ego ụlọ chọọchị ka gaa mmadụ ihe m na-eme maka ihe m na-eme ọgba ha aka eziokwu ọ ka mma na akpara jewe n'ọgwụ ka ndị mmadụ maka ihe a na-eme nebere anya maka ihe a na-eme nwa ụmụ ọgwụ eke kpara ị na-asa akpọrọ ego ụlọ chọọchị a ga-aka akpa ihe na-eme eme ka akpọrọ ego ụlọ ọgwụ ike nwa akpụ anyị sịrị m akpụ ụnyaahụ eyi ọka na nsogbu dị o ndị hụrụ esigara zụta ozi
Wune go nwoke. Oshin gini mere. As no na nenye nsogbu. Hey! Oreho. Oshin ure na mere gini. Ofu egwuregwu onu. No na ya na kọcha anyị mekọcha ka dị na nwunye. Ụtụtụ na akọrị onye ọhụrụ. Hey, ọkwa agwara m nwa. Onye na-eji gị ọnụ wee gwa nwa bifo tupu o jewe Ghana jeje hụdue. Achị ma ejide ọnụ ya na ọnụ ya ka tịa. Ọ na-ekwu eme nwa nke anyị biko emere na ya bere. Otu ọrụ ka mmadụ gwa ya gwanata. Wow, chukwa adị. Asị na ya dị anụ na ya gwanatakwa. Wow, dị dị ka ha ka n'ụbọchị a. Bụ ọ ka eji wee natawa. Ọ dị m egwu. Ọnụnụ ọ bụ ndidi bụ eji anụ ọnụ. Anyị na-ene anya isi na-emeri nri. Adị mụtara nri chanị ka bịa gị mmiri ọka ụmụ ya ama m ya n'anya gị. Hie! Igine! Ure nna! Isi na ọga mụ nnata ahụ nwunye n'ugwu anụ na-abịa. Ndị ihe mere? Kendo! Kendo! Bute ndị bịa gba ya oche! Bushi ebe a. Bute ọzọ. Jiri ọsọ bịa. Jiri ọsọ jeje kụọ ọga gị n'shade. Shade nwunye nwa chi ga nata. Jewe! A na-agwa gị jiri ọchị gị ji ọsọ. Chee bịa kịta nwunye nwoke chi Ghana wee bịa. Ebe Rosgo, aka m anọzi. Anyị ma ala onye ikwuru ekwu. Urukwute echi, agbagbo nwa ala ebe ha ka m gosi ndị be ha. A mechebe afọ nna m na nne m ka m gwa ha ote igwe shegwe m. Ote igwe na ọnụma ji nọ m n'obi. Ife nwanụ nwaanyị ifere ebe a. Nwa na-erego m peni na Ghana. Eme ihe mbuzi na Ghana. Onye ekwuru a ihe ọla mere n'ime ụlọ mụ na emere n'ime ụlọ masị nwa na-egwuru chọkwa m chọta n'ụkwụ na na-agwa onye nwaanyị ka m sha abụọ ya na-abụọ ya m chụrụ igwe ji ọrụ iji eri ji na-eche wee kwuo ụbakala di m ka m kwuo ha eziokwu ị na-abọkarịrị chọm ji mgbe ọbụla ị na-abọkarịrị m dị ma gbagide ebere chijie n'abalị di m na-abọkarị m mmepere gị bụ ebe akwụnshi biko chere ka egwu nwoke nata biko maka chukwu biko aka ya egwu pile n'inye n'ọzọ mechie ọnụ jiri aka gị jide ọnụ maka anụ ọhịa ka m ji were permission n'ụlọ ọrụ m. ma gwụkwa gị debere lee ọgwụlọ otu onye nwaanyị naanị nọ na Ghana ka m gwara ma jọs na kele ya si lee di m gbachiri ike nwoke ụgbachiri ike ahụbela m si chijie n'abalị ọ ji eme ugboro iri ọ na-abọkarị mba ọ bọkarịa m ruru ugboro iri kuchi ọnụ gị dịka eji wee mepe ọnụ wee gwa onye nọ n'iro ihe nekene debere ka m gwụkwa gị ọ bụrụ ndị ọmọdụ ọra ya bọkarịrị gị ọ ma gị nwụrụ biko Ignatius mechie ọnụ ọ dị mgbe ọ bụ ọ ka abụma mechie ọnụ gị biko ngwa ọhịa mere njisi na jide ọnụ gị gbachie ike jide ọnụ gị emechiela ma dịkwa nke nne biko ị nwere ike ịtụkwu bịa tụkwuru na biko nụnụ biko nụnụ ọmụba anya ya ọgụ biko Ignatius biko ka ire na-atụkwu na oche dị mgbe akwa debere mama enge m ọnụ afọla m ọnụ wee na ya akụrụ m wee shiga na kụrụ m tanchipụ chikwa tanchipụ na agha kpe ga kụrụ kọba ma ala Igbo azụ ma gakwa mela acha ala Igbo biko rịọ ọnụ dị m chi eweliwe na gaka dịkwa ka ego ikwu tụrụ ugbu a mgbe ọwụwa ebi adịkwa ka ego bifo ifu jewe Ghana jekwuwe di gị agwa ya agha shigi jide ọnụ gị mara ka isi ekwu iwe ruo ebe ahụ wee soro onye na-amaghị
ụbakịla otu o ji lapụja ala Igbo biko enwere mere ga ihe nwere m chọrọ ịzụ achọrọ m ịzụ ndụrụ na oriri njikọsi ọnụ ọkọcha ya n'ime dịkwa ka m ga-ikwu na ọrụ fụnara m na mama manye gị ma n'ime egbu onwe m egbu na onwe gị ọya ọnụ gị abụghị ihe eji ndị ụtụtụ na-eriri atọ ihe ga-eme bụ iteta ụra n'ụtụtụ ikwe onwe gị nkwa shi onwe gị na taa ana m ekwu okwu na nke ejide ọnụ ọ bịpụta n'ọnụ ijide ma gwakwago debere ọwụkwa mgbe anyị eje dị mfụrụ na o jebere ọrụ mabachi njere na enyi nwaanyị egwu ma ya si mkpọrọ soro ya jebe na ya mabajado ya sị ya m koku anyị abịa na-aṅụ koku ọ na-akọ maba o jeela ọrụ ọ naanị nọ n'ụlọ mabịa soro dị enyi nwaanyị bịa gwa m ya mkpatakele arụkwa na nke ka ntakele ahụ ntakele abịa sị na-edi mgbachiri ike na mgbachiri ike nwoke na echijie ọ na-abọkarị mbọkarị ọ na-ugburiri onye ngwara ya naanị di m abanịrị ebe ọ rapụtawo ndị gị ka m ejiri ihe na-eme n'ime ụlọ gị na gị na-eme n'ime ụlọ jegwawa ya onye nọ n'iro ịmara ụdị ya ha na-ekwu wụrụ dị obiọra na ha abọkarị ịmasị gị ịmụ gị ịmụbụlugbe ga abịa mụ ịhụnanị ịkọwara m ịhụnanị gbara mgbagide abọkarị aja nwa obodo abọkarị ala ama mgbe nyere gwe arapụtakwara m dị adị kwa na-efu m na-eje atọ ekwugara m ugbu takela m ugbu atọ ma amaghị m akpa ime mgbe jiri gbada ọgbada mma ure nwa mama ejenu ngagharị shọpụ njekwa mpụta mana nke ya iyizi sọs gburucha nnọọ n'afọ otu aka ndị mgbe ofesi nwanụ si adị ọgba ije ihe ebe ahụ ịma ije dugana ebe a mara mma ịhụ ụmụ nwaanyị ebe nọ furu ihe n'isi yiri sọọsị yiri m aka m kpecha ihe na-agagharị na-ere ihe ịma na ji ha lakela acha na-eme ha na ebe ahụ maka kemgbe ịbatazi abatakwara m ụnyaahụ mụ na Iglesias na Obiora nwanne di m soro Iglesias n'obodo a ọ lohula bata ọlachi hụkwala togana ịmana ọ mara alohu ya sị m nọkwa vileji na ya na-alụkwa na m nọrọ wute mma na mpa ama m họcha m mere o jiri iwe from Ghana bịa kpọsa m na vileji gịnị ka imezi oke mara na m awụnụ m onye obi ọjọọ ọnwụkwanụ m ahụ ọnụ m ahụ egbuola m ọnụ m akpọpụtara m esi m Ghana bịa kpọsa m na vileji oke ma m gwakwa gị o mana m na nru Ghana chee ụbakara di m ahụ hụgbuo m n'anya chiba chijie anya ba di m abọkasịchala m mmepe ebe ugbu a ebe a ekwosichala na-efurukwu ka